ka mma na ọkụkọ bata n'ụlọ ama na ọ nwụrụ n'ụlọ karịa na egbe buru ya wee jewa ozu ya afụrụ ọzọ ya afụrụ ya anya. Mmadụ tado nwanne ya, ọ dị na biznes ndị be anyị, ọ dị na politiks ndị be anyị. Nene ma ndị politishans anọ kịta ịtado nwanne gị, ịtado ya emechasịa ya ma ọ bụragodo ofu ntụ ọbara, 1 drop of blood ama afọ ya n'ahụ. Maka egbuo dike na ọgụ ụlọ ụbọchị ọgụ ezi achọwa dike. Ọkwa ụnụ nụrụ ihe mere na US Congress, ọkwa ụnụ nụrụ ebe ofu nwanne anyị nwoke welitere ife gbasara okwu MNK Maazị Nnamdi Kanu. Ịma ọ na-agba ọgụrụgụrụ ntinyekwa okwu ya ọnụ ma o nwee nke dị mkpa. Nke ikpeazụ m kwuru nji wee na-ayọ ndị be anyị na-atakarị onwe ha maka onwe ndị bu akwụkwọ na-agosi mmehie, onwe ndị mmụọ ọkụ were achọ mmehie. Achọghị m ikwu maka ife ndị nọ n'ime ọfịa na-emegasị maka nke bụ eziokwu na ọ pụta taa si rapụ kene nnọọ ife o kwuru n'ọnụ, eziokwu na o nwere some impact, mana ịma nọọ ife anyị na-eme taa. Mmadụ tado nwanne ya, ọ dị na biznes ndị be anyị, ọ dị na politiks ndị be anyị. Nene ma ndị politishans anọ kịta ịtado nwanne gị, ịtado ya emechasịa ya ma ọ bụragodo ofu ntụ ọbara, 1 drop of blood ama afọ ya n'ahụ. Oke, kedu ihe na-ahịa ọnụ? Ekwu onye ya kịta nọ injustice na Amerịka. Nya ka gị nwa bụ onye Igbo mechipụtara obi na-agụpụta mmehie niile o mere na o mere arụ fine na o kwuru onye mee nke a sigbuo onye, onye mee nke a sigbuo onye. Ụfọdụ ka m kwuru nọọ ife eji iwe wee kwu. Kedu reason? Ndị be anyị dị strong headed. Na-ekwu ya ka ọ na-eme kịta. Ndị ofe mmanụ na-ekpuchi Adama ekwusi kpuchie ife ọjọọ, mana anyị atọgbubezie ndị nke anyị. Ọ bụrụ na okwu na enwe na ndị eji egbusi egbuzi na nya ka ofu onye kwụ ọtọ pụta na National TV na-ekwusi gbuo ya na ọ ya eme ka udo dị na South East. Put it on air. If Nnamdi Kanu is dead today, if government of Nigeria will kill Nnamdi Kanu, trust me, normalcy will start coming. Ndị ugwu onye pụtagoro kwuo maka ife dịka Shegumi. Ndị ugwu onye bụregoro ya. Ndị ofe mmanụ onye ife niile a na-ebo prezidenti na-achị kịta na ọ na-ebu ntụ na o mere nke a mekwa nke ọzọ, nọọ fake certificate, nọọ forgery, nwere ife ekwubero. Afụbọmụ ndị ofe mmanụ ebe ha kwụ n'ụkwụ ha na-abụ ma ọ bụ nagodo ndị pastọs nọ n'ime ha na-compromise. Asịrọ m nọ ka anyị mụta nya bụ ife ọjọọ, mana anyị nwa dewere ahụ na anyị ma eme o wee bụ na ikpe mara nwanne gị. Ụdị ikpe ekpere bụ ife mara ya nọ, ụdị ikpe ekpere bụ ife mara ya. Sọsọ Mr. Peter Obi bụ onye pụtagoro among the politicians. Yes, gọvanọ Dr. Alex Oti dịkwa ka onwe na mgbe o kwuru tinye ọnụ ka arapụ ya. Then other governors mgbe ụfọdụ ha kwunetu ha kwupụ, ha kwunetu ha kwupụ, mana Mr. Peter Obi kwuru n'ọnụ nkịtị ka o kwugharị. Mana nya ka ụfọdụ ndị ntorobịa eziokwu na onwe ndị egbu nwanne ha. Ana m asụ n'udibe obodo adịgo ka ọ ya adị, ma gwacha nwaanyị etiri tie di ya ajụọ ya ọsọ na ọ dịgo ka ọ ya adị. Oh yes, ọ dịgo ka ọ ya adị, mana anyị atọgbube maka egbuo dike na ọgụ ụlọ ụbọchị ọgụ ezi achọwa dike. Oh yes, so kedu ihe na-emenụ? Atụọna ya nga mana ekpere ikpe ziri ezi. Ị na-ajụkwa onwe gị the kind of intelligence nwanne anyị nwoke a nwee? Ọ na ya nwere ike ịdị optimistic about him? Ọ na ya nwere ike ịfụta ife bara uru n'ime ya, uru ọka ya bara anyị? Ọ na ya nwere ike ịfụta ya? Sọọsọ ife onye ọna na-agụsị bụ ife o kwuru n'ọnụ mgbe e brekiri ebe a, ndị ọ gwara ha gbuo mmadụ, ndị gburu ndị agha obodo a. Kee maka ndị be anyị egburu unjustly kemgbe eji wee nụcha agha Nigerian Biafra wee ruo taa aka na-egbu ndị be anyị in one way or the other. Na that one aside, gị nwa bụ onye zọdụrụ ụkwụ na ana na-ekwusi gbuo ya, ma onye nke jee na national television anụ na that TV house etendago apology maka air datin ha air. Nwanne gị nwoke ka ịpụtara n'igwe ọha ka ndị obodo a wee fụ gị dịka ezigbo mmadụ ọkwa ya mgbe ile nwanne gị n'ama, maka onye lere nwanne ya na-emekwa ya mgbata. Ana mmụọ lere mmadụ ada agbata ya. Mana achọrọ m ịjụ ka ha rabụ ndị niile na-ekwusi gbuo ya, yes o gburu mmadụ, mee nke a mee nke ọzọ. Ọ bụrụ na MNK si ebe ọ nọpụta ife niile akọrọ ejikwa mee nke a, ejikwa rie ego, ejikwa ife akọrọ ehika maka onye ekwe ekwe na-abara ndị aghụghọ. Ọ na ịmara ozi na otu o si ada kata ebu ya ma nke o mere ma nke o mere, ịmara na ọ barụ ndị dewara ha na a na-anọchite anya mụ na gị na-abụ, mana a na-eri ya eri. Oke anyị eru ha ya aka. Restructuring a na-ekwu okwu ya kemgbe o so wee na-azọ ya, osisi na-ezie ya ka anya nwadebezie struggle ekwere eweta ya. How many politicians kwutere okwu restructuring kemgbe Buhari chere
wee chịcha ha wee kwuo na ọ nwụọ na mgbe ọ nwụrụ, maka mgbe ha ji chọọ ka ọ nwụọ ka ha ji wee kwuo na ọ nwụọ na. Oh yes, ekwuo n'okwu restructuring wee ruo taa, ekwuo n'okwu true federalism wee ruo taa, ekwuo n'okwu steeti polisi wee ruo taa. Mana ife niile a ka o ji n'aka wee tinye ha ike ha wee dị n'agbada, ike ha dị n'ovun, ha wee na-anyụ anyụ na-agbọ agbọ. Ife dị mkpa bụ ka etisa, ife dị mkpa bụ si were ego fesasịa. Finally ego a ka eji wee nweta anyị. Onye nara ego ọgọdọ adọkarụ na-eje, onye nara ego otinye isi n'ọhịa, onye nara ego ọkọba nke ya ekewasịa grup. Ụfọdụ sị na ha bụzi idu, ụfọdụ sị na ha bụ nka, ụfọdụ sị na ha bụ nka. Afa wee ka nkụ ebe niile wee ghasaa. Ọ bụrụ ofu ife ahụ eji wee mara anyị. So gị nwa na-ekwusi gbuo ya, achọba ndị gburu mmadụ n'obodo a, ndị na-ele fake drugs ma mmadụ onye ha gbugoro. Ndị politicians anyị na-eri ego iro, ndị mmadụ wee na-anwụsị na accident. Mana many of them dị guilty. Chineke na-ekpe ikpe nkwụmọtọ. Ife a ka eji wee gbọta adulterous woman. Traditionally speaking, ekwesịrị ịtụgbu nwaanyị a n'okwute, maka otu a ka ọ dị. Onye ka ha ji wee burucha okwute n'aka. Mana nke Chukwu ji wee bụrụ onye ikpe nkwụmọtọ, onye nwaanyị Jizọs wee sị ha, ịma na imebere njọ, ọsọ ha ịma na ịkwabere iko, maka ọ na ọsọ ịma na ịkwabere iko, ụfọdụ ya adị free wee tụọ anya bụ okwute. Mana ha ji eje single out sọsọ akwamiko, o ji wee jekwa iko. O wee sị ha, ịma na imebere njọ, buru ụzọ wee tụọ okwute, cast the first stone. Gị nwa na-ege m ntị, ụfọdụ n'ime unu na-eji kabad ele fruit, ụfọdụ dị against him, ụfọdụ n'ime unu ewee n'ọnụ gbuo ọchụ, ụfọdụ agwa na mmadụ okwu agwara onye ahụ anakpuo oteta ha ọsị. Ụfọdụ dewere ndị mmadụ n'ọdị ndụ ọnwụ ka mma, ụfọdụ nọ n'otu nzọ dị iche iche, ọtụtụ aka ete n'ọbara. Mana ịkwụ ọtọ pụta si gbuo ya na o mere arụ, ụfọdụ adị happy na atụrụ ya nga. Nye enyochacha gị in and out, ị na-agwa m na ịdị innocent. O nwebeghị ebe aka gị si wee tọọ ọbara. Ịma na imebere njọ n'ụdị ọbụla, agwana m ụzọ esi egbu mmadụ erika. Cast the first stone, kwụrụ n'ụkwụ gị na-abụ, jee na comment section kwuo na ịchọ ka ọ nwụọ. Go to comment section and say it now. Ma ịma na ibe sent holy innocent, go to comment section ikwuo na ịchọ ka MNK nwụọ. Ụfọdụ akọrọ na ma nwunye ya ha ji wee nwụso okwu, nwunye ya ji wee lee ya, eji ma DOS akụkọ karịa. Igbo ka anyị chịkọnatatụ n'onwe anyị. Ekwuona m na ọ na-abụ egbebe ibu ọkụkọ. Ọ ka mma na ọkụkọ bata n'ụlọ ama na ọ nwụrụ n'ụlọ karịa na egbe buru ya wee jewa. Ozu ya afụrụ ọzọ ya afụrụ ya anya. Ifuru ebe ebuda nwanne anyị nwoke, ifuru obodo ebudara ya, mmadụ onye na-eje nweba izili ka efe ya eji bụrụ nọọ n'obodo ndị ụka ebudara ya. Ebujere ya west, ebujere ya south, ebutere ya south east. Kedu ife o ji bụrụ ebe a ka ebudara ya? A na-enwe jee breki ebe niile, mana anyị enwe na nke ya. Oke, kịta ndị US Congress kwu ya, ịnụrụ ife ụfọdụ bịa na-ekwu na anyị bụ sovereign nation, na ha ekwesịrị ịbịa tinye ọnụ, mana a na-ana ha 8 na anyị akọtụ dia 8, ha kọtụ dia 8. Anụ m na almost $1 billion ka a na-enye Nigeria. Ego niile abụ looting ka a na-eme ha ncha niile. So ọ ka mma na ọnwụ. Kedu ịmụ na ife ha ji achọ ka ọnwụ bụ because of the intelligentsia expose onye ife niile ahụ okwu bịa na mmezu. How many of you nyego credit? Ọ ife a ka onye nwaanyị ji wee mechie efe ịrịba ama. Asịrọ m na o nwere ntụpọ, ekwuona m ya na onwe ife o ji iwe wee kwugasị. Ụfọdụ nwere negative effect, ụfọdụ mebiri ife, mana ọdụ ụtọ ụdị agwa anyị na-akpa kịta. Anyị nụkọta ya na-ele onwe anyị. Ọ ife a na-emebu tupu o bido this agitation. O nwere ife ọsọ ife ịfụrụ na-eme na nke a bụ na US ka anọ wee kwuo na ikpe mara ya, nye ka gị nwa nọ n'ụlọ ebe a wee kwụsịsị gbuo ya. Ọ bụrụ na ya egbu ya si gbuo ya na aka ya na ọ dị guilty, si kpee ya ikpe nkwụmọtọ tupu a na-egbu ya n'ebe a ka nkwụ. Mana ekwukwa m ya ọzọ, ịma na ịdị innocent of all kinds of evil that relates to human life. Maka enwesịa n'ụzọ ọtụtụ ndị mmadụ si wee na enwe ndị mewarụ ndị mmadụ obi, o nwere na ndị mmadụ ife ha n'ike, nwee ndị gharịpụrụ mmadụ. Ọ na ka nwaanyị a ekwesịrị ibunata from South Africa, mana ịfụnanụ ka obodo a si aga, a na-eme plan a eje bunata ha na-akpọ ụkwụ n'ala. Nwaanyị wee nụ na kansụl the flight kwesịrị ibu ha n'kolopụ nwụọ. Nwaanyị abụ onye be anyị ka ọ bụ. Ụmụ ihe onyonyo nke ọzọ mmekwa nkwuo maka ọtụtụ ndị agha egbugoro, ndị be anyị nọ n'ime ya. Ife emegoro ndị be anyị ọdịda ọkụkọ, ife a na-eme anyị na road blocks, ife a na-eme anyị na checkpoints, ke nke anyị akọghara ibi ya. Ịma ọtụtụ ndị agha obodo a, ndị agha be anyị kpụrụ m mgbe a eche na Mr. Peter Obi ya abanye ọchịchị, wee gwa m na ife a na-eme ha. Ịya afụ cadet, ịya afụ onye banyere kịta, onye recruit today, ojide onye be anyị kwesịrị ịba general, mana anyị ekwesị ka o ruo general. Ojide ya na-echi ya ọnụ n'ala, na kọmandị ya na-edi ya ozi.
mba onye ugwu batara tata n'amị ife abụ ife ndị be anyị kpọrọ m gwa m in confidence na ife ha na-agabiga ife ndị a ka anyị enecha anya ị pụtanwụrọ ị na-display act of cowardice ịfụzi onye pụtara apụta ndị ọzọ na-achọ mmehie ya ka e wee megide maka ọ na-abụ ezu ori wee gbuo ọchụ na-adagbu ori. Oh yes, arụ niile a na-eme n'obodo anyị nwabụ onye mekarịcha anụ mana ndị gbuziri mmadụ kwafuo ọbara na ọkwa ịfụrụ ụmụ ha ebe ha na-ejide ọka ndị mmadụ na-egbusi nke ihe onyonyo ya ga viral na ife ha na-eme ọka ndị mmadụ mba ụmụazị a ọtụtụ shọpụ amụrụ ọkụ ebe 10-20 years ago ụmụazị ala majaria obere ife ha mụọ na shọpụ ndị Igbo ọkụ obere ife ama na mma ịma ọbara ndị be ya wufuru na mba na nwa eze ada efu na mba ọ bụrụzi maka ndị Igbo ọkụkọ na ewu kazi anyị nwere value na ebe ndị obodo anọ mmadụ ọnọzikwa aka nwee ndị kwudo n'ụkwụ ha na-agba n'ata nwanne ha kama ọchịchị ama erughị aka ndị ugwu jidesie ya ike kama onye erughị aka ndị ofe mmanụ jidesie ya ike n'ọnọdụ anyị nọ no seaport no international standard airport na ọtụtụ ife ndị ọzọ no presence of federal gọọmenti na ala Igbo ọ ike kịta ka anyị nọ na ya mana Chineke na-echi eze ife mma bụ na nke onye metara na-eche ya mma ị metara na-eche gị nji metara na-eche gị ịkaba ikpe wee kwugide mmadụ maka personal feeling maka akpọmasị ị nwere ebe onye ahụ nọ nke ọhụrụ na ikwutere o so ga ana onwe ebe o metara onye dị ndụ ka a na-agbaziri enwe ndị egburu maka ụfọdụ nkụzi o nyere na ife ndị ọzọ o kwuru ọ mmadụ ka ọ bụ ife ọsọ ọnya bụrụ ekwensu nwe ndị ya na ya dị na mma onye ori nọ n'elu obe emechaa wee gbagharụ gịnị wee mezie eji ejegụwa mmehie ya adị pọint anyị agbaghara ya akwada na awago ife mere na-emego ka anyị bịakọta na ọnụ ụmụnne m na o nwere nọleji nwanne anyị nwoke a nwere ihe enyere anyị aka onye amara onye ka ya n'ụwa bụ onye nwụrụ anwụ mmadụ ya aka ibi ya n'ụwa ọ Chukwu na-eme eze onye ọ na-nwe ebe ọ nọbụrụ ọgaranya onwe ndị bụ ọgaranya na amamife onwe ndị bụ n'ego onwe ndị bụ na ahụike onwe ndị bụ n'ọtụtụ ife dị iche iche nke onye merụ si tooni ya enwe ndị ometara ata ya ụta si atabiga n'oke na mmadụ ka ọ bụ ka anyị tinye n'ọnụ wee kwuosirapụ nwanne anyị nwoke aka m na-ekwurịta ya wee ruo taa onwe ndị egburu nwanne ha ife niile abụ ife agha nyere anyị na-asụ unu dibe onye nwe anyị kasị unu obi o teka aka o ji dị njọ ọ ya dị mma echi ya aka taa mma ka anyị dozie n'ala Igbo ka anyị mee ya ka ọ dị better than we made it. Let's make the world a better place. Aha m brother Paul Chigbo onye afụrụ taa ka afụ ya echi ka emesịa nụ.